Hello everyone. Eburukwa m bịa ọzọ. Onye hụrụ this Reverend Sister a na-akpọ Mother Mario, biko kenere m ya ọfụma. Ebe ọbụla ị hụrụ ya, ma ọ na Facebook o, ma ime ebe obi, ma ọ wụ kọntrị ọ nọ, ma ebe ime ọ na-arụ ọrụ na kọntrị ọ nọ, biko ebe ọbụla ị hụrụ ya kenere m ya. Ama m na enwere some Reverend Sisters, especially in these trying times, in these perilous times, nwere ike ịpụta kwuo nke wụ eziokwu, not minding fear or favor. Mother Mario has always stood for the truth, and she's still standing for the truth. I remember when this Ebuka Obi saga and the rest of the sagas against Zion ministry started. Mother Mario has always stood by the truth. Up to Osigi, no jebe Zion ministry before, no fubehe Ebuka Obi face to face. Mana, nu nwa wunde fadu nu sin ihe Ebuka na eme adịghị mma, happen ya with time that everything will fade. Bịazie na-atụle ihe a n'ime onwe m, because ịma na anyị niile gụrụ akwụkwọ, including the priest na-eme attack Zion ministry. Anyị niile gụrụ philosophy a ha che na ha gụrụ. O nwere ndị gụrụ ya na ọgụtakwana ya ọfụma, ọwụ na agụrụ ya gụọ ya n'ihe a, o nwere ndị gụrụ ya gụọ ya ọfụma, you know. And ọ na-ewute m na when a priest wants to analyze spiritual things, he will start employing the basic tools of philosophy in analyzing spirituality. After studying theology for 4 years or even more than, a priest go the exegesis of the Bible, go in scripture, go to everything, mana up on social media. You will be analyzing spiritual things, analyzing spiritual entities with philosophical wisdom. It is something to laugh at. I remember in those days in our philosophy class, on our teacher was saying, if you come to this classroom, I'm gonna leave your knowledge of religion and knowledge of your faith outside that class, outside the door of the classroom, and then come into study philosophy. And after studying philosophy, then you can go. And I know also a lecturer then who always say, do not philosophize with your soul. Kedu ihe ndị fada anyị na-eme today? They are philosophizing with their soul. And in the Kuro say now the commish, because you cannot tell me that as a priest who is well studied, who is well schooled in philosophy and theology, that you cannot make a juxtaposition between philosophy and theology and even scriptures. Yes, it is true that one can easily adopt some tools of philosophy in analyzing scriptures, but such analysis must be such that it will not be confusing to those who did not study philosophy, or those who don't know, or those who are still here to grapple with the tenets of the scripture that you as a priest studied for many years. Why am I saying this? Father Oluoma and the rest of them who were saying that na John na onwe ihe dịka spiritual wife, na onwe ihe dịka spiritual husband, na onwe ihe dịka mmadụ na-eso gị. And then Father Kevin Ugwu, yes, who I always love to engage on social media, even though no matter block him, I don't know why. The thing with the na ọ na-atụ ụjọ mmadụ ịgwa ya eziokwu, because him at times mgbe mmadụ na-eche na ọrịgogo na okwukwe,
na onwezi ihe onye ọzọ ga-agwa ya ma ọ na-aga enyezi ya correction, you know. O nwere ụdị eziokwu ọ ga-ahụ igwe onye ahụ o metụta ya, ọ blọkụọ gị. O nwere ike ọ kọwa ọnụ sef from ịkọ ọnụ, o nwere ike you know something eme ọ blọkụọ gị, but that is not what I've come here to say. Mana they deny the existence of generational curse. They deny the existence of spiritual wife, spiritual husband, and even spirit possess. And nne n'anya mana akwa akwụkwọ nsọ ahụ anyị na-agụkwa gwara anyị ka Jesu si chụpụ ajọ mmụọ. Ha aga na the heads of swine as in ezi. Ịghọta na jụọ Jesu kedu ebe anyị ga-aba. Jesu si ha that they should go into the heads of swine. Ịghọta na, and those evil spirits baa na all those ezi, you know, ha agaga perishie n'osimiri. Akwa disema akwụkwọ nsọ ma ụmụazụ Jesu chụrụ ajọ mmụọ, chụọ ndị ajọ mmụọ ji. Disema akwụkwọ nsọ ahụ all over the Bible, there is no way you will not see in the four synoptic gospels that na achụpụrụ ajọ mmụọ, whether by Christ himself or by his apostles, or even by some of his disciples, you know. Mana ọ na-ewutezi m that na ụfọdụ ndị fada anyị ga-abịa na social media taa because of the hatred ha nwere ebe Ebuka Obi nọ, and because of the hatred ha nwere ebe the office of the laity who are specially gifted, you know. They will start saying that they something like spirit, you know, you believe, you know, and when I read them, I laugh because I'm now somewhere in Catholicism we know and we admit the existence of demons. And now I cage you exorcism, both in the early days of the church, and it runs through the 14, 15, 16, 17, 18 centuries, you know. And most of these priests in Manaim were some gifted laities who can do extraordinary things. They have forgotten that there were even some priests who did extraordinary things in their own time which were unbelievable. Somebody like Padre Pio of Pietrelcina, people like St. Francis of Assisi, people like St. Rita of Cassia, people like St. Bernadette of Lourdes. These saints, onwe Father no na Nigeria gasị na ọnụbe maka most of these saints and what they did. And mgbe anyị na-etonite, I grow the book of the saints. You got to know. And those stories really inspired us. I bia the thing in my okwukwe aya na isuwaga nyika ewe na asị so na ihe Jesu mere na onwe ndị ga-emenwu DSF. Mana today, most of our priests are denying those things. To the extent that Nkana offer joy nwebe potara say that Ebuka Obi is possessed by the demon. And he named 7 demons. No, young one they possess Ebuka Obi. Nwe na aju farajoy nwebe. Since name of the demon, because for you to have the grace to identify a particular demon, that means you have the power to cast it out. If you have the grace to identify demons by their names, by their hierarchies, and by their characteristics, it means that you have the power to cast them out. Mana question on na joge o. Gini mere cast be that demon esene hero n'ime Ebuka Obi. Gini mere na ega na ebe no be cast that demon out. Is it enough to come to social media to shout Ebuka Obi this, Ebuka Obi that, Ebuka Obi, and you even went ahead saying that Ebuka Obi self no where the difference between him and Akwakoko Tiwarakiwe native doctor. Oh, in that corner, I nenecha anya ụfọdụ n'ime anyị na-ajụ akwado okwukwe a handịrị over nke si n'aka fere n'aka wee ruo anyị aka ka unu ka na-eme uphold. Cause the another thing, just to write and speak good grammar
people like Father Kevin Ugu, they just want to write and speak good grammar and look good in the sight of people. Whereas within themselves, they are actually denying the existence of miracle. And to capital self, no kapana junde father. It's in a way here they can miracle. Manina no n'enu ọta na perform the greatest miracle on earth that no human being can be able to understand, and that is the miracle of transubstantiation. Ikpecha na ekpere nnọọ sị na ịdị nsọ ezie sọ gị na-edunye edu m nsọ, anyị na-ayọ gị ka ido onyinye ndị a nsọ site n'ihu ihukwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Jesu, nke onye nwe anyị Jesu Kristi. Ikpe ekpecha ya sị amen, and we believe with our heart that the host has been turned into the body of Christ and the wine has been turned into the blood of Christ. Mana ịpụtazie because of na ihe etiri Ebuka Obi, or you don't like him, or you think that na ọ na-egbu ita na akpa unu chọrọ ka ọ na-egbunye, you will now come and say n'ihe niile a na-eme ebe ahụ fake, na onwe ihe dịka miracle na ihe niile awara arrange. I think I once said Father Angelo wrote on this that na onwe onye ga-emenwu onye isi, a natural person who is blind ka ọ fụ ụzọ, na onwe onye ga-emenwu onye ngwọrọ ka ọ gaa ije. And I look at Father Angelo and laugh. All the amamihe unu na-eme anyị. So man, I thank God now somebody like Mother Mario stood up all this while teaching you priests, a reverend sister, na bia confession na kununwa unde father, na akuzizuru na about faith, akuzizuru na about the virtue of modesty, akuzizuru na about the it is appalling. Mana, I thank God name with a mother like her, somebody that can come up to say all these things, because you can't see most of this, can't see most of the reverend sisters saying this. Yes, most of them na no, and they have most of our priests on social media, but no, just a little guide, a little advice, but they will not come out to say it. Can the Father harass and I go? Man, Mother Mario stood even when she received insult from priests calling her unprintable manner of names. Biko onye horo Mother Mario sia that na mwa ne ekene ya na nsi chukwu gba yume. And we pray for more of her, because enwe reverend sisters dikia they will be advising these younger priests. Some of them and thereby the virtue of the virtue of modesty. Na bata, moderation. After the day, you go to your closet and you have some minutes of reflection during the day. How well did I do it? Or did I do it well? Because I still remember my imitation of Christ. We read it while we were still growing, and it's still guiding some of us till today. Most of our priests and a musical reflection of what they have done during the day, how they conducted themselves on social media, what they said that they were not supposed to say. These are the core teachings of the Catholic Church. Oh yeah, kaineku ma eme masi eku putamongwa Chineke ji ike niile ma ono ụmụnna mo na emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume ma site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na, and so on and so forth. Ndị farasim ka nju unu na-echetekwa all those things ka agụcha ya na mass hapịa. Are you guys just priests
just for the sake of being priest? How do you conduct yourself on social media? Bikono unu medewa ihe a unu na-eme ihere na-emezi anyị. Anyị nwa wunde laity ma what it means to be Catholics. Anyị nwa ma the standard laid for us as Catholics. Ihere na-emezi anyị. And come to think about it, and come to think of it, Ebuka Obi akwunu si na ihe ọ na-eme adịghị mma and onu pụrụ isi ịghọta na mana ajụọ m unu wu ndị fada ndị Igbo akwa Ebuka Obi nọ na Lagos Archdiocese. Kedu fada ndị Yoruba one pụtagoronu bịa mee ihe a unu na-eme ka ọ nọ under their bishop ọ bụrụ na ihe unu na-ekwu eziokwu? Oke akwụ nsi nọ fake. Kedu ihe unu ji ejizi aka unu achọzi ka unu butuo ihe ahụ fake? Akwụ unu si Christ is the chief shepherd. Ọ sị hapụ allow the wheat and tar to grow. On the day of the harvest, I ga onye we onye. Why can't you allow Christ himself, whom Ebuka Obi na akpọku, onye unu akwa na akpọ, ka o were aka ewetu Ebuka Obi ebe unu feel that na ihe ọ na-eme adịghị mma? And these are the things Sister Mario this Mother Mario na-ekwu every time. If he is not of God, he wouldn't stand the test of time. Why are you people trying to bring him down when God, whom he is serving, has not brought him down? Ebo no fake. Hapuzienu ni ana. Ewuro onye fada ebia on Facebook. Kuzi about the Catholic faith. Preach the gospel. That is what the world needs to know. And there are a lot of things that needs to be said, especially in our world today. A lot of things are going out. But some of you put on say that is so raw, that is so raw, and that is so raw. No to say we are the nka oneku unu na-ekwu. Man, I'm about the prophets in the olden days. Isaiah, Jeremiah, Ezekiel, how they proclaimed without fear or favor. Prophets are known for saying it the way it is. Prophets are not politically correct. Prophets, we know, say it the way it is. They go to the king and say it the way it is. Why are you people attacking Ebuka Obi for saying it the way it is? Why are you people attacking him for preaching the raw gospel that has brought so many people all over the world down to Zion ministry? Onya ukwesonu unu gana ajụ onwe unu tuleni ama ọdịmma, tuleni ama ihe unu na-eme ozirezi. Unu na-eme ya out of love, we will know. Unu na-eme ya out of the fact that none ejire, we will know. But the activities of some of you shows that unu na-eme ya out of bitterness and rancor, and somebody has to say it. We are not insulting you, please. We love you. In fact, it is a mandatum novum for us to pray for you. And we will always pray for you. We will always pray for you because we are commanded to pray for our priests. But that does not mean that when the laity sees the priest derailing, that we will not correct you. No. We will always correct you. And that is what we do every day. Some of you put na some of you put were here send the runu negosi owa. Man, all those things na kwere na chukwu, because I'm during Lent now agwa prayers of the faithful. I say makandi na-ekwenye gị na chukwu. Those prayers are for those who don't believe in God, that God may touch their heart to convert to come to the true faith. Now, emechakwa asị maka ndị ọ na-ewute na ofu mbọsị na ha ga-anwụrịrị ka ha nata nkasi obi. Kedu nkasi obi unu na-enye ndị mmadụ? Most people are frustrated in Nigeria. Most people are frustrated. All they need is words of comfort from our priests.
who will always come out to bless instead of cursing, instead of, replying social media trolls. These are the things. Kedu comfort unenye ndo na ewute na ha ga-anwụrịrị? Kedu comfort kedu example unenye ndị na-ekwenye ho na ọmọchukwu ka ha nwee ike ofu mbọsị ka obi ha tụgharịa? Mana unu ga-ahụ onye na-eme all those things, onye na-atry, onye na-agba mbọ, unu na-achọ ka unu butuo ya. Achọ m ka this video too ogologo because ama m na it is it's really getting longer than I expected. Yes, Mana, this is my own advice for our dear priest. Bikono, Ponatan from Facebook. And as is in a conductor motazi ifako fewuro onwe n'aka. Na asi unu potazie na Facebook for evangelization awuzi ku unu putakowa onu. Asi unu puta for evangelization and don ihe anyị chọrọ ka unu na-eme. Onwekwe nke ihe ọjọọ kwuo na ya mana say it out of love. Ekwuni out of bitterness and rancor. No onye na-enupụ isi onye na-enupụ isi. Or is it the doctrine of the church ka anyị na-preach ka ya na-preach the birth, death and resurrection of our Lord Jesus Christ through the four synoptic gospels? Okwe ka anyị na-preach? Anyị kwesịrị na-show love ka anyị kwesịrị na-sow seed of discord among faithfuls? Bikonu ndị fada maranu na some of your parishioners na Zion ministry, including me. I am a Zionite and I am a Catholic, and Ebuka Obi said it that now he's a Catholic and he will remain a Catholic till he die. I am a Catholic and I will remain a Catholic till I die. But now his ministry is an interdenominational. It is not for Catholics alone. I think ebe nke ọ nọ wee kwuo okwu doro anya ga-awụ gụnwa uzi epirisi ịchọzi ikwu okwu iwere nwayọ kwuo ihe ị chọrọ ikwu ịnaba onwezi pụta na aka ọnụ. Let me tell you the gospel truth. Ihe unu ndị fada amahụ ọ masịkwa gị bido taa ka ọchawe Ebuka Obi ka ọchawe ya ka ị na-akọcha ka your parishioners na-asị na onye a na-ekwu okwu ya nwere ihe ọ na-eme. I will go there ka ngagoro ga mara what is going. I will go there ka ngamara ihe na-eme na Zion, and you will see them trooping there, and most of them go there through the words Ebuka Obi, the gospel all they preach and the what he does and ihe niile ọ na-eme. They are comforted. Most of them are happy being in Zion. They sing, they dance, they pray the way they want. Most of them are happy because Agabem Zion ministry before, mana, people who went there will always dream of going back, and this is what we need in our parishes. Oh yeah, I need in most of our parishes. The faithfuls will come to mass, and they will be happy to come to the mass the next day. Oh yeah, I chọrọ ka unu na-eme. Onwe na abanta abamba aka ọnụ eme nke all those things awụhọ ọbụ ihe asụ unu bịa mee na Facebook. So ka m na-ekene Mother Mario ka m ji wee sikwa ka ntinyekwu onu because I ga na-ekwu until all these things akwụsị. Especially some of us, I repeat, especially some of us that grew up in the faith, especially some of us that knew priests in those days. I knew Bishop Mwedo in those days, how they lived their life and the legacy they laid for the future priests and for the future laities to get nourishment from. We know some of these priests in those olden days. I am makasi biendo. I potazie fuzie kande fada isi emezi. I anase uno na choose di politically correct. Kuno na-eme out of love, ko out of anger, ko out of bitterness. Where is the love unu kwesịrị na-egosizi the laity, especially ndị na-adaghị
How many priests are talking about the killings in Nigeria today? Unu bi unu hapụ ihe unu kwesịrị na-ekwu nke unu ekwesịghị na-ekwu. Onye kwu asị na ọ na-akparị fada akparị fada ọmọna ị na-emere onwe gị attract cause mana ichefuru that na the priest has a role to play in the body of Christ called Catholic Church, and the laity also has a role to play. So you play your role and we play our role. And I gwa out of love or no. Or ni kwesịrị ikwu out of love, or yi kwesịrị ịkpọ mmadụ na phone ma ozi at least na with modern technology make it easy. You can easily call someone or text someone or even write and post through DHL correcting someone. If you refuse to do that, or Facebook email, I na Facebook will emboss you secretly. Then I acquire the way you want it. Yeah, but I pray that all these things will stop, because now the way we follow the most of our priests to the home. Mano ọkwa ike nyụrụ ahụ mere eji wee kee isi ọkpọ. Eziokwu na ndị Igbo sị na aga ahapụ ike nyụrụ ahụ ga kewa isi ọkpọ, mana ọ ike nyụrụ ahụ eji kewa isi ọkpọ. Biko I beg ka ihe niile ka anyị nwere na ịhụnanya ife ile na ebe Ebuka Obi a na-emete dịka Mother Mario has always said. Please go to him. You have access to him. Most priests that come to Zion have access to him. In fact, they have a special place. Go to him and give him your word of advice. And don't only get advice from what I've seen. Most priests, I'm saying about him. All only get advice. They want to share this video and make it go viral. Let everyone nụrụ oziọma ka onye ọwụna n'ozi oziọma, because oziọma wụ sọsọ nke a na-ezi na pulpit. Ndewonu, daalụ na ụmụnne m.